Gee ntị ya, atụrụ m ọgụ ego Akpugo na ama odo na ọ n'ọgụ a ka m fụgodu mee na-eme Akpugo na ama odo ego echi nkịta onye adọ serious nna ahụbeghị m onye kụrụ nwanne ya ọkpọ adị m atinyekwa ego m n'ụdị ọgụ ahụ achọrọ m ịhụ ka esi anụ ọgụ a nke abụghị agba na Akpugo bịara ọgụ mana onye a rikwere ndomi n'ụtụtụ a ka ike ji ada ọgụ ume adịghị onye a okenye aka ka o ji n'ohe ya ha alụme ọ hichara m efere iwe m agbakwa na onye a riri ndomi a kama na ọ richara erike efere